Yeah, viewers all over the world. Anyị abịa n'oge awa nke eziokwu. Aha m bụ Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite maọbụ ịkpọ m Akachukwu. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Today's topic is unseen forces. Mmụọ anaghị afụ anya. Isiokwu anyị ji bịa tata bụ na mmụọ anaghị afụ mmụọ anya. Enwere ọtụtụ ihe adịghị afụ anya, but they exist in this gross material world. That you don't see spirit does not mean that they don't exist. Let me give you an example. Nobody can see breeze with your own eyes, these earthly gross material eyes, but breeze exists, right? You will believe that it exists by maybe you are feeling it, but you are not seeing it. The same thing, there are so many things that happen in these gross materials. You don't see them, but you know they exist. Today I'm here to tell you that what you don't know remains a mystery to you. And if you really want to be knowledgeable, you seek for knowledge. Because if you are knowledgeable, you become master. If you lack knowledge, you remain a slave. So we discuss about unseen forces and their work in our lives today. But before we dive into today's lecture, important announcement. Don't forget that we are in a third month, known as March 2026, according to Roman calendar. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This morning I have gone to the temple to make sacrifices, pray, and make some rituals for those that join us all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. We keep doing this way till the last day of the month. We visit the waters to offer sacrifices on behalf of all and pray for all. Then we proceed back to the temple to offer sacrifices to entities of powers. So if you are interested in joining us, what you have to do is to chat me on WhatsApp, make token donation to the account number. If you chat me on WhatsApp, I will tell you other things we need to do. Yes, in order to add you. My WhatsApp number is on my screen, 0805 7837672 or 0813 8243871. Now let's proceed. Here, today's topic is unseen forces. I'm here to tell you that there are so many forces that is beyond human capacity. Yes, unless they are permitted, unless in a only a mystery to you. Manabidona, the throne of divinity, like throne of Chukwu Kepremi Henine, Badataba to the throne of the primordial queen, down to the throne of the elders, the entities of powers, prosperities and powers, Daka and Degede, coming down to the throne of the spirits, then coming down to the throne of the animistics, then coming down to the ethereal world and mystic world and gross material world. And with so many unseen forces that have been in creation from time immemorial. So what you have to do is to recognize them were forces, unseen forces, supernatural forces, ndị na-agagharị na-eme mma na-atọ agbụ dị iche iche
And I have told you in my previous lectures, now, earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Ihe na-eme na mmadụ na-eme na mmụọ. Gwa gị na Chukwu Okike afụta ka o kechara ụwa ihe niile dị n'ime the entire universe. O kere ndị angel nke ya, ke ndị ya na ya na-alụkọ ọrụ, ụmụ mmụọ dị iche iche, ndị na-agagharị na-eme mma, ndị na-enye aka na-afọ that creation. Etu esi wee nwee president, nwezie ndị ya na ya na-alụkọ ọrụ. Ọ bụrụ na president nọ na ochie dịka onye na-achị obodo, enweziri ndị ya na ya na-ejekọ ozi, ndị ya na ya na-alụkọ ọrụ dịka ministers, governors, PAMSEC and rest of them, down to even local government chairman. They derive the powers from the presidency. They are carrying out those functions now because of the power they derive from the presidency. Etu a ka ọ dị ụmụ mmụọ dị iche iche ndị eri afụ anya, ndị a ụmụ mmụọ a na-eje ozi n'ike Chukwu Okike pụrụ ime ihe niile, mana eri afụ ha anya. Unless if you are of higher vibrations. Enwere ọtụtụ ndị bụ ndị akpọrọ ọrụ, mana ha emego agbagotogo to that level na-enwere ike igosi ha ụfọdụ ihe dị iche iche, gosikwa ha mission ha ga-arụ n'ụwa. All privileged few ka e nyere opportunity ịfụ ụmụ mmụọ ma ọ bụ ndị nwere ike ide enwe encounter ha na mmụọ a na-akpa nkata for special reasons. So ọ bụrụ na na-ede afọ ụmụ mmụọ anya maka ihi na enyebere permission to be able to see them does not mean that they don't exist. Ekewara ụmụ mmụọ ndị a many categories, mana mma akọwala gị ngalaba anọ, that is 4 cardinal points. Ụmụ mmụọ ndị a bụ ndị anyanwụ. They work with the fire and sunlight energies, including the sun, the moons, the stars. They work with elemental beings and abosat. Then, enwekwalụ ngalaba ọzọ agwọ na ndị anyanwụ, gwa gị na-enwere ndị mmiri, the water elements. This water element includes the water sprites, the mermaids. Then, enwekwalụ ndị ikuku. Ndị ikuku abụọ, there's salamanders. Enwekwalụ ndị ana. They are in charge of growing rocks, valleys, caves. Ndị a ka a na-akpọ the gnomes. Then, enwekwalụ ndị ọrụ ha bụ ide grow, na-eme ka osisi na-eto, plants. Ndị a ka a na-akpọ the herbs. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe a bụ 4 cardinal points, otherwise known as east, west, north and south. Ihe a bụ supernatural forces ndị na-arụ ọrụ si na aka na 4 points of the earth. However, enwekwalụ sub forces that works in line with the mandate. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya na-enwere ụmụ mmụọ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Etu esi wee bịakwa n'ụwa mmadụ a. Enwere the ministers, enwere air force, enwere the army, enwere the police, enwere the judiciary. Ihe niile arms of governance. Etu a ka Chukwu Okike si wee kekwa ndị njeri na-eje ozi n'ụdị dị iche iche in various arms.
So enwere ndị na-afụ maka mmiri ozuzo, enwere ndị na-afụ maka anwụ otiti, enwere ndị na-afụ maka ikuku, enwere ndị na-afụ maka ihe a kọrọ n'ubi for them to be doing well. Everything happens in his powers. Ihe ọbụla na-eme n'ike ya. O nwere ihe kpatara na ụfọdụ na ihe afụwo these unseen forces anya is because the unseen forces is from different species. Emere ha n'ụdị iche, ha bụ mmụọ. O nwere anya na-afụ mmụọ ma dị ndụ unless you are permitted to see them. You cannot be able to withstand the vibrations and the light that follows the spirits. Onye batara na Bible ebe a na-ekwu okwu gbasara mgbe Moses zuru gbagoro n'elu ugwu Mountain Sinai to pray. Ebe sị na mmụọ Chukwu gbadatara. Moses enwewuru ike inewu anya, can't even look up. We are told no ji akwa wee kọọ because he can't withstand the vibrations. Ebe sị ya yipụ akpụkwụ n'ebe ọ nọ gbaa na nsọ. The truth of the matter bụ na we got many accounts. Those people that jam spirits on their way, maybe to the stream or to going to one way place or the other. Many people won't go there for zuru mmụọ. Many at times, ndị awa zuru mmụọ na-lose consciousness. They will not even understand themselves. Some of them, eburuzie ha upon at the village setting. Baby do the sin and I show you the two acho. For the when I say, now for the corner, chumri, Mobuno Jere Banta, Mobuno Jelo Banco. And we mobilize ya youths, they just search here. When the capital is a fear name by Mobuno's 1 million more, where board audience unconsciously. Bri and Havana beer. When we really be young one, Yan a consult or a spiritualist. Gabia. Make consultation, yes, divination, to know exactly what actually happened, because the person in question is unconscious as at that time. Then during divination, we now reveal that he or she make encounter with the spirits, unseen forces. No they to as more ego, and the person now lose unconsciousness. Become unconscious. So, when you encounter the spirits in a full glory, you go unconscious. The only thing they make it conscious about more go spiritually to a higher vibration. Or that you were permitted by your spiritual forces to see them. I'm talking about a form more unseen forces with your gross material eyes. Once you see them, you will lose consciousness. It's a natural norms. Oh, no, batalo. Unless na whatever you got more. If you don't receive unseen forces as your visitors, they will come to you. You and them might be interacting. Maybe whenever somebody is coming, they will tell you that they are going, they will go. For few individuals that are called ones that can withstand this, we call them heavenly visitors. Now, man ọbụrụ mmadụ niile ga-withstand the wear. Ndị a na-agwa gị that few privileged humans. Those people are originally from birth, from Okike. They are privileged few. Maybe they are like messiahs sent to save their people in one way or the other. So, because of where
they originated from. Maybe the person they called one is onye obu n'obu ndị mmiri, water elements, that pleaded for such spirit to be sent. And if that such spirit is sent to this gross material, that spirit will still take on human form and take on normal earthly processes, natural processes. Also going to be able an angel. And for a reason, and what this is I send again for a primary purpose. I gave me the bandage of who you are. Ataya name amonibo. Then I got take what form on mad because spirits on same forces I might be one mad I believe. Because those spirits are not, the body they have is what we call ethereal world, ethereal body. That is annual more. That annual can appear or disappear. That annual rubber gross material world. This flesh you are seeing is gross material body. This vessel has water and blood. For that reason, you need nutrients, you need food in order to maintain this flesh. But the ethereal body, any drone, that is why ethereal body, a spirit can come into your room. You are properly locked. That is a room bachi. Spirit can come in without that door be open. Because all ethereal body, it can penetrate anywhere. Annual more. Mana no one mother. Annual age bo earthly body. So obo na mmụọ onye anwa chọọ onwe ihe kpatara creation ji wee chọọ ka onye na-eto a visit here on earth for a reason. Ọ ga-enye in order to live in the land of the living. That's particular spirit, whether more a spirit in Abia because of direct intervention of the sun, fire or light element, or Abia because of the direct intercession of the air element, water element or land element. Only they too are that spirit from great beyond will subject itself to supernatural forces. And once all subject to the person will pass through natural process by reincarnate in a woman's womb. Amoya go away derive or physical body. All physical body hour, organ eri ka mmadụ to ka mmadụ. O nwekwara ike ịnụ di ma ọnụ nwaanyị, as case may be, depending on the ọrụ akpọrọ ya. Jesus ndị ụka ọbịa bụ a Messiah to his people. Mana ọbịbịa ọbịa alone for to save their people, the Jewish people. He made mention of it in the Bible. Ebe ọ sị nwaanyị ga-asị nwaanyị na nwa ya ahụ adịrọ sị nwaanyị na ya abịalụ maka ịzọpụta ụmụ atụrụ Izrel furu efu. So he met his mission, explain it.